Yeah. Now one call my name. So that you know where it is coming from. You need to repeat this number now because the man is your number ke. Andrew. In fact, we come water na here how would rename gi. A lot is be meet him on one that na nam tige 100,000 naira. Nam tige 100,000 naira. Nam give 200,000. But if Mozo tige, Ibrahim say, Lema wa gent. Membidro here. Ibrahim say, na here federal government. Me tige puzo tige 50,000 naira. Give up, give 100,000. Edina him na enwe ke kinyere mu mtikwe 200,000 ginye mo 400,000 but me nam tige 5 million na nam ge weta 10 million in 2 weeks na mmere ya ndro na gini mere kete kparachakwa gị ike nga ahụ ịnọ iwu n'ezigbo ozi ọwa ya ka ịchọ gị gbu m ihe a no federal gọọmenti ji my money na m chere ka egbucha pipeline elekwa ihe gbasara ego m na pipeline akwụ na ahụla no gịnị jikọrọ m na pipeline ugbu a na ebe a ka emere ego m invest 5 million aha awughị ego m ya wee ego ndị teachers ndị ya wee ego ụtọ atụrụ ụfọ eji bere alụ Mama Charles amakwa ihe m ga-akọ lekwe esha ha na-elikwe mme ya na-elikwe m because and ha trọstụrụ m ha trọstụrụ m ọ mụ m ji ruo treasurer masị na mewere n'ego a ji metụ na biznes ntakịrị nwetakwa n'oge na ji gboro mkpa 5 million na just la like that ma nke m natara di my sister anyị a wee ego chọgị ji ya wee ego ji azụ ala Andrew elebe nọ because abịara m n'ọfịs na agwa m na una nọzikwa di ya unu wụzi ndị unu achọzi fiscal office ọzi online na economic hey na m chọ emecha ka ịkpọ m ama agakwara gị ije o gaa jụkwa nnọọ m gara gị ije mba enwekwa ihe okwu rukwe certain things ahapụkwa ihe chọọchị orekwe chọọchị dosikwa n'akụkụ ga-emekwe otu a na-esi eme ya ka igbo mkpa ama mme gị ihe iji ọta aka ọtọọla nsogbu anọ ebe ị na-achọ ebe ọhịa ị chọrọ